Igbo ndị ọma ma mmanụ olee otu unu mere taa? Igbo ndị nwe m ekelekwa m unu mma mmanụ rienu ṅụọnụ rizone birikwenụ ka m biri. Ya bụ unu arakwala pịọm n'ụbọchị taa. Ọ bụrụ na ịrabeghị pịọm, biko jisi ike gara pịọm. N'ọbụ ihe dị oke mkpa na-arụ anyị. Onye na-emetụrụ n'ozi n'ụbọchị taa bụ onye Nwaada Chisom Alọzie. Ya bụ ozi ọma m na-ewetara unu taa bụ na ọ bụ ihe dị oke mkpa onye ọbụla ime gịnị, ịma ka esi eme gịnị apị teknọlọji, ma ọ bụ ịma ka esi eyi ozu teknụzụ. Ọ bụrụ na ị maghị ka esi eme ya, ọ ga-enye gị nsogbu inweta ụfọdụ ihe ị chọgasịrị inweta. Ọ bụrụ na ị maghị ka esi apị teknụzụ a, maọbụ na inweburu gị ọkpụrụkpụ biznes maọbụ ọkpụrụkpụ aka ọrụ ị na-eme, ọ ga-enye gị nsogbu. Maka na ọ nwere ihe ndị bekee na-asị n'ụwa, this world is now digitalized. Ọ bụrụ na ị gaghị gaa mụọ ka esi yuzu teknụzụ a, gaa mụọ ka esi yuzu kọmputa, ọ ga-enye nsogbu. Ọtụtụ ndị achọọla ime ụfọdụ ihe mana ha amaghị ka ha ga-esi mee ya. Biko chọọ ụzọ ka mụọ ka esi yuzu teknụzụ, ka ime gị na-aga n'iru ka ọ hapụ iwu gịnị ọdachi. Ime ndị Igbo si eme ngwa ngwa emeghara ọdachi. Biko mee ngwa ngwa gaa mee ya ka ọ dịrị unu na mma, dịrịkwa m na mma. Otu aka ọ ga-adị.